Oh, oh, me nonga. Ima no ne mu kwa me ma ya bi isi mata ma ye bu isi okinem. Ben ko ga wo no la no ne okuri ye ya na ati sana ma ke ihan kaburu. Ben ka ga tro ni gilu na di se egu na panu kwa ne tibu egu. Hapwa dele na ko tere ko ga wa ko mo brobia. Ima no dari mwe wura ma na we ga ni mu bu ba no na nkete de kiti mmiri. Ama na di mwe wura ma na kwa amara ko na aga. Ona juju barista jo ohane du go mmota. O nwoke gburo ya mmiri gbuo ogbu ide gbuo rash. Ihe no shimra na ha akusu kwa iwo jo. Umo okorobia o role no omume. Aha, asu no onye chefu mgbenya aha agide cheta mgbe taa. Anu m ekele ndị niile gbakọrọ n'ụbọchị taa ịhụ na mmemme a ga-aga n'ihu. Ka Chineke bi n'igwe goziele m ọnụ niile. Owuri de nwanyi chiri akwa ya elu gbakasị ya ga-eri ya ụmụ Igbo ịma anaghị emeghe eme ka njikere m ọnụ. Anaghị emeghe eme Ibanyo anaghị emeghe eme o n'orule mgbe ekweji ahụ ọnụ okorobịa nke obi kara ya kulite ọtọ bulite bịa gbara ekwe n'orula. Uche ndụ nwa ndụ m eselitele ojukwu atụ egwu ọgba mgba okorobịa bụ ya n'ọkpa ọfụ mgba anya n'orule mgbe ekweji ahụ ebelebe egwu na isomakata ọgba mgba nwa ndị agbara eseliela okorobịa ebe abụla nọ kulie lere anya ihe nkiri n'oge eruola n'obidogo narụ oge turu mgbala nke eselitele oge erukwa ka ọ na-eruo ha chifu polikapụ shani sụwa agala na onweghị ihe na-eme n'obodo. Isi n'iwu azụ elu ala ọgba mgba n'obulite n'oge eruola ka anyị mara ndewe okodo ogburu ka anyị mara ndewe ọnyị nke ọdọrọ n'obodo. Okorobịa ga-enugwu ntị ka nkọkwara gị ike keche ntị ọna ihe osoro mkpere na ụmụnne ya ha gbani onweghị ikpe ka ha gatali agụ mkpọ. Ịma na asị na ọ site na mmegharị ọnụ ka eji amụ ihe nọ n'ime obi. Ọ dị ka iwala ntụpụrala ndị mmụọ ichefuola na amụrụ m n'olu na anụ m anụ olu nnụnụ na-anụ olu azụ dị na mmiri mmegharị ahụ ụmụ mma na awụ ihe ntakịrị n'ebe m nọ. Ihe akwụkwala nsogbu o. Hapụ adịla enwere ihe dị ka nsogbu nke ahụ kama ọ ndị chọrọ nsogbu ka nsogbu na-abịara. Ọgba aghara 2018 ga-akọwara gị ihe m na-ekwu. Mana ịma na elecha aghara ụkwanụ ụtọ nwanne ga-ehuwe eziokwu. Mana ịma na agwọ ga-eme ihe o jikwe na ụra agwọ n'ime ọhịa ụmụaji ewere eke kegburula odogwu ka edekwe na ụnya ụfọ ga-akwụrụ ya n'ihu fee ya aka n'ihu. Okwe mana dike ga-eri arịrị nna anyị ya ebiri na a na-anọkwa nna ama onye ụjọ na-atụ nke onye ike aka. Maazị Amadi Mkporoji akwụ ihe niile ikwu eziokwu aghọtara m ya kama na ọ na-adị mma oge ụfọdụ okorobịa ya emekwere ihe o ji bụrụ okorobịa ka obodo mara na okorobịa nọ n'obodo. Ụmụ okorobịa ọnwụ ka m na-agwa okwu a. Onye ọbụla aza ụlọ odenigbo n'ọnụ kama oge ihe eji eme odenigbo ruo oge pụta m ihe eji mụrụ odenigbo anya ma na iwe odenigbo ije. Ekele kelere m barista Joe Ọhanedu Ugo mmụta
n'obi anya ya na-elekwe n'obi onye ọdọ onye ọma ịla ya anya maka na ịma ihe ịmụ nwoke ma ụka ọma nke na ọmadị ya ọ wepụ ekere mgba na ha ụmụ okorobịa orule na omume omume ụmụ okorobịa orule na omume omume ebe ọbụla nene ya pụta ya jikere ihe kwuru n'ọnụ awụrụ ihe eji amakwa ndị ike ọ nke emepụtara n'aka onye bulu ụzọ achọ ụmụ okorobịa onye bupelu ụzọ achọ okwuwe onye chọghị iji ọgụ ana m ayọ gị isi turukwu ụzọ jiwe ọnụ onye chọghị iji ọgụ ana m ayọ gị isi tupe n'oge jiwe ọnụ na ọnụ kwutiri ihe obi ji agba njọ n'ụwa okorobịa kpacharakwa anya na nwoke bụ ibi na-aga nkọnkọ ịdọkakwala m agwa ịkpasukwele m iwe ọkwa ịkpụrụla ụja mma okorobịa ọbụla akara obi ya biko ya bịa bulite bịa gbara ekpe na oruo na ịdọkakwala m agwa ịkpasukwele m iwe ọkwa ịkpụrụla ụja mma okorobịa ọgụ na mgbe anyị na-akpọ m n'ekwe ọgụ na mgbe anyị na-akpọ m oruo na ịdọkakwala m agwa ịkpasukwele m iwe ọkwa ịkpụrụla ụja mma okorobịa na-erie ya nwa awụ isi ka na-erie ya oruo na ịdọkakwala m agwa ịkpasukwele m iwe ọkwa ịkpụrụla ụja mma okorobịa okoro ibe mo n'ọkwa ekere mgba na ọnụ ịdọkakwala m agwa ịkpasukwele m iwe ọkwa ịkpụrụla ụja mma okorobịa ọgba asachi enye gị anya ụmụ okorobịa biko egwu na-eruola n'ụla maazị Amadi ihe jiri ka anyị ga-abịalawa biko mgbe chi na-ejile ihe siri mmadụ ka ya ike kama ọtụtụ ụmụ okorobịa na-aghọta ihe ndị a sị na atọla ofege ya efela isi n'ọhịa mana atọla ọmara ya amara ije nwando mondo ba lala na egwu eruo n'ụla